Igbo ndị ọma na-anya m ntị, ana m ekelekwa unu n'ehihie a. Ọ ka bụkwa Chinonyere m, Oriakụ Chinonyere m aka Lady Queen, dịka ịma m na peji m. Abịa m ka m kọwara anyị ihe gbasara ilu, asị n'ilu, ụka bụ ilu na akpaala okwu. Ilu, asị n'ilu, ụka bụ ilu na akpaala okwu. Gịnị bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Okwu nke miri emi, nke chọrọ ọgụgụ isi zuru ezu eji akọwa ya. Ya mere na ndị Igbo ji sị onye a tụrụ ilu kọwaa na ego eji lụọ nne ya mere gịnị furu ọhịa. Nke wu tupu nye nkọwa ilu, ị ga-eṅomi ya nke ọma tupu ị kọwaa ya. Ọmụmaatụ ilu: agwa isi ma ọ nụghị, egburu ntị egbukọrọ ya n'isi. Agwa isi ma ọ nụghị, egburu ntị egburu ya n'isi. Ọzọ bụ ụkpara okpoko gburu, ọ bụ ntị gburu ya. Ụkpara okpoko gburu, ọ bụ ntị gburu ya. Ihe ndị a bụcha ilu, ma agaghị m enye nkọwa ya n'ihe onyonyo a. Nke ọ bụla m kụziri na-ịghọtaghị, bịa na comment section gwa m ga-akọwara gị ya. Ọzọ bụ asị n'ilu. Gịnị bụ asị n'ilu? Asị n'ilu bụ okwu amamihe na-adị ka ilu mana ọ bụghị ilu, kama na a na-akpọ aha mmadụ maọbụ anụmanụ mgbe a na-akọwa ya. Ọmụmaatụ: tupu akọwa asị n'ilu, ị marakwa na asị n'ilu a na-asị ndị okenye sị, ndị mmụọ sị, ma ọ bụrụ na mgbe a na-akwu ihe gbasara ya. Ọmụmaatụ: ndị okenye sị ahụbeghị egbe n'anya asị na nwaanyị anaghị eri ya. Ahụbeghị egbe n'anya asị nwaanyị anaghị eri ya. Nke abụọ: onye na-aga akpa ya gawa kpamkpam tupu akpa agbaa ya. Onye na-aga akpa ya gawa kpamkpam tupu agba agbaa ya. Ndewo. Nke atọ bụ akpaala okwu. Gịnị bụ akpaala okwu? Akpaala okwu bụ okwu dị mkpirikpi chọrọ echiche miri emi nke eji akọwa ya. Okwu dị mkpirikpi chọrọ echiche miri emi nke eji akọwa ya. Ọmụmaatụ: uche nwere aka igwe. Uche nwere aka igwe. Nke abụọ: obi tara nwaanyị ahụ mmiri. Obi tara nwaanyị ahụ mmiri. Ọzọ, nke anọ bụ nke ikpeazụ: ụka bụ ilu. Gịnị bụ ụka bụ ilu? Ụka bụ ilu bụ nkenke akụkọ a na-akọ iji mee ka mmadụ were amamihe mụta ihe na ya. Nkenke akụkọ a na-akọ iji mee ka mmadụ were amamihe mụta ihe na ya. Ọmụmaatụ: onye isi uwe ojii natara ozi na o nwere ebe ndị omekome na-akpa ike na ofe azụ mmiri nọ n'ogbe. O jiere otu onye n'ime uwe ojii ha sị, iru ebe ahụ were egbe gbagbuo ihe ọbụla ị hụrụ. Ma mgbe nwoke a ruru, onye uwe ojii a ruru ebe ahụ, ọ hụrụ mmadụ, ọ hụrụ anụmanụ, ọ hụkwara ihe ndị ọzọ. O wee were egbe ya gbalie elu tụa oke n'ọsọ, mgbere n'ọsọ, nke mere na nwoke a gara n'ihu were egbe, ọhụ osisi ya agbatuo, ọhụ ihe akpụrụ akpụ ya agbatuo, ya agba igbe ahụ, ọhụ n'ọhịa ya, ọhụ ihe a kụrụ n'ubi ya agba, mana o nweghị mmadụ ọbụla gị ma ọ bụ anụmanụ ọbụla gị o gburu. Eche m gị bụ nwafọ Igbo, ịghọtara nkọwa dị n'ilu ihe anyị kwuru ugbu a. Ụka bụ ilu a, ọ ya ka a na-akpọ ụka bụ ilu. Tinyere m aka n'akara ịhụnanya, na-esonyere m. Ọ bụrụ na ịghọtaghị ya, gwa m na comment section ka m kọwara gị ihe ọ pụtara.